That's in your megum, some hair, Yamegum. Chima singing Yamegum. Chima singing Omega. Omega won't need Jamaica. Omega won't need Jamaica, Chima. Yamegum. It's no illness, Nabu. It's no here. One is Yarin Abun. When a Julu Guanaga Benine. Yamego Tata, Yamego. Ye nearly mega Tata. They go to drink, but they go to Kia. Ye just show him name. Ye just show him name. No Unu Jurabuno, way Hunu Munian. Yamego because Chima if Legata, Yamia. Yamia, Yamega. Chima, you may go to God, Obuna, or Gaffin Purpose now, Mega. So near from no Bobby from the Budaya Wamoto. Let him, Mubagoto, Mbagoto, Chima is no Abaniabo. Abaniabo, him on your ego. Hey, Abaniabo, check him out for him, but an aboon. Hey, Mamagi, Mampagi, I am an ambata. Ego, ego. Dala. Do you know one not Gayari? Now, this is oh, we begin not township. In Oleban, just so go. Okay. We have 2 days in your mega. Abania, we have freedom. Ego. Okay, my grandpa to rally. And we can get some no now. You know, myself, we are the Kudim say, and I'm here. You know, negative. Eh? What's one no being in the Panama? I want to come now. It's all gone. Mama, and when you were to be here. Okay, my grandpa to rally. I need to papa, I got to anyị ga-atụ alụ biko na mana kwetu n'obi jiri nwa itiketa mgbe akịta obi korobi ọnwụ kere ruo gaba mana onwero jiri nwa yo biko no ị na-atụ alụ ọnwụ afakala m ịgazu oshi atụlụ ko izu oshi ọkụ mbanụ chukwu ama nkwa tụọ na lokịta nwa nke m tụọ na lokịta ngwa anyị ga-atụ ma kwetu n'obi ihe ekwe m nkwa nketa nke echi nketa nke echi ekwe m nketa nke echi ekwe m obi ọdịgo gị mma ihe ne ga-adịkwa mma nna anụgo ọ bụrụ na nkịta nke echi anụgo kwanne a ka n'elu nkịta ka mbe rie na mgbe ewego nkịta nke echi One made me a walk as a jaguar, or a boy to put out the legacy. And one may go, American. They can't go. They begin to take a back a chicken not a cow. Pumps no one got the major way we are. They come the American. You know you're not patch yesterday. I'm monogamo. As far as love them, I'll go take a major back. More like him or like it. Yeah, what? Take him now, my water. He got off no drum. I'm home in Mimia. Hey, check on Waggy. I'll give from more. None of my mum more like him while I got more. I saw Waggy never. Nothing, and I gave a go, and I gave him America. My son. Na agwa njibe pụ ejibe ụmụrụ dịrị mkputo ni na-etiro no na tata nye ochiri gbaga agbago ochiri gbada agbada anụkọ m ihe na-eme ya na onye nke ji dodo obodo oyibo onye nke ji azụ afịa ebe nwa onye nke ji eme nke nwa nke nwa na nwere ihe nwa na-eme na-eti mkpu nya ejigide m ejigide agbara m na ọ na-ama ndago kịta asụbe m dịrị nke anụnwa o tigide niga nna unu da nwụ mụnụ na-ataba afụ
biko ihe nna ayọ gị biko eji m Chineke n'eluigwe na ayọ gị gbalụ m ya okwu ya wetuo obi ofe dị ọkụ ga-ajụkwa n'oyi ya wetuo obi nwayọọ bụ ije ụwa biko nụ Tony nga aka ị bụ dike ọbara mụ na gị bụ ofu mamala anya ka ngwa gị ị mara ụdị mkparị nnata n'ụtụtụ a ifu ụdị mkparị nnata n'ụtụtụ taa ihe ị na-ekwebi ihe kụzie ọbara mụ na ya na-agakọ asị m na ọ bụ na m pụta ebe a tata m mụnye ụlọ ọkụ ozugbo nnabata iwe anyị bịa na-enweghị a na-akpa aka m amụnye ụlọ anyị ọkụ kedu nke bụ na anyị ya nọ n'okpu obodo a na-agagharị enweghị ihe anyị na-eme ifu ụdị mkparị nwata nwaanyị a na-akpa ego kparị m maka m ji obere ụgwọ wee nwere ukwu a na-agwa mmadụ ọ na-agwara m na anyị bụ efuru efu na-abịa n'obodo anyị a na anyị nwa ka kacha mma na amara m echiri anyị aka na anyị ịpụta ebe a na-asị m dụọ ya ọdụ Tony na-enye ana m adụ gị ọdụ ekwefuru ụdị ọdụ a na-adụ gị mesibi ike na ọbara mụ na gị bụ ofu si na ọ na-adụ ya ọdụ ọdụ gịnị ka a na-adụ anyị amakwu ya ma ọnọdụ anya onye oje obodo oyibo kịta wanata ihe niile okwu o mere gị si m dụọ ya ọdụ ma hapụ ya achọrọ mana nwayọọ nọ ka m hapụ obodo a na-abata afọ ọzọ ụgbọala wa afa gị agụtakwana m ihe ị na-ekwu mana nwayọọ ọ na-aba mama nwayọọ ọ dakị na ụkwụ anyị na-ata nke bụ eziokwu ka anyị tụlee ihe a nwalee ya mma nna anyị na-emesi anyị n'ụlọ a o kwesịghị ekwesị ifu strok a merie ana m enyi ya enyo ka nkwụpụ ihe dị m n'obi ana m enyi ya enyo o nwere ike ọ bụrụ na ihe ọ na-amịgharị ka o ji wee nweta strok ego anyị eji wee nye anyị ka anyị baa uru o were ọ na-amịgharị kịta ọ dago strok a na-asị m ebe ọ dakwa ihe ejekwa egwu ya ọkwa dị gị ijebe anyị kpatụ ya ka ọfụma gwa ya si abịa ka ọnọdụ anyị gbanwee na-enwere ije ọ dị nnọọ mma onye aka ncheta na ezigbo ọyị m nwoke agbapụ nọ ya echi onye m invitation si na ọ dịrọ mma ka ọwụ na mama ga njọsi ka m bịaba ife mere anyị ji wee tọọ da amakwa na m na-eso ụnụ wee jemerụ ụmụ ife onwe ya ga-eme ka ya riso oriakụ anyị sokwu nata gbọ nne amaghị ihe ọzọ ndị amara m ihe m ga-agbanwe ama ebe m ga-eje n'egoro ụmụaka anyị Chima na Tony a na-akwụgharị nwere ihe a na-alụ ji na-akwụrụzi nso ha bụrụ agwọ ka ọ ba ụlọ ada anyị ka ụbịa na-anụ maka a na-eme dịka na-adị eme akọtakwa m ihe na-eme o akọtara m eziokwu ike agwụgwọ m ike agwụgwọ m ike ama agwụ n'ọrụ onye ụwa ihe chifụtara ihe anyị na-ekwu maka ụmụazị a o dinara m n'ute mana nsogbu m nwere na mgbacha nịkanịka gịnị ka m mere enweghị ihe m na-emenwu maka na dike ahụrụzi dike ọ bụrụ mgbe dike bụ dike ama m ife m ya eme mana ọ gbazikwara ya ka isi ekwuzi etu a eri oge eri ọgụ arọ na asatọ mụ na m dị n'ọnwa ọkara nwa ya ihe ọjọọ m mere
mgbe nwa na onwe kwuwezie ka ya sị na ịmarazi ọnọdụ m nọ n'ime ya mana mbọsị a na nsi eto ụtọ jọnọ jebe nke kedu afọ ya na-arụ ọrụ na be anyị nje ka si ya biko na echi maduru ịkụziere ya ọrụ ọzọ m nsogbu adụ mana ya echi ya eche na echicha anya eche ezichie m oyi eri oge a ntị ndị mmụọ dị n'ọjị lebe anya bụrụ ofu gebe ntị bụrụ ofu afọ mmụọ nyanwa n'okwu m ozi a ka nọrọ ya bụ na isi nkọwa okwu m bụ na ọnọdụ ha nọ adụọ mma n'obi mana o nwere ihe mmemme dike abụrụzi dike abụrụ mgbe dike bụ dike ọkwa mụ na obi n'ụlọ anyị mara ka nsị o nwere nke m debere oke ekpụrụ ife ya emechakwana ndị mma ọ ga-adị mma kemgbe ọ ga-adị mma ụmụaka na-enye m nsogbu a na-ebusi ka njọ n'ọbụ ka ha na-abịakwute onye nke ga-ajụrụ m ajụjụ gba gị na onye nke ajụ m ajụ gbada nkwudebezie nta ya erukwuzi ọnụ amaghị ihe m ga-ekwuzi ekwu kedu mgbe ihe a ga-adị mma kedu mgbe ọ ebe niile eri oge nọrọ etu a ọkwa gị na-egbogo na-agbada gị na-ebuga gị na-ebupụ na ife dị na ya bụ iwe ewe na Chukwu ya agọzikwana m ma emechaa mana ife ikwu ba m ntị mma dinarị ya na-ararụ ụra chekwu ya echiche onye mara ife ahụ eme ya aka nna m ndụ ahụrụ m anwụ ọbụgoro so arụ asoro ntụta ife ahụ adị mma elugo Papasco, ebe a ka ị nọ na-achọgharị gị since. Ọ na-achọgharị m. Na-achọgharịzi m efuru m efu. Mama ebe idide nke a si ju ebe a. Ihe ị ga-achọzi m na gịnị eme? Papa onye m sị ka m gwa gị esede ma mụ agwa nrọzi gị. Ihe chọrọ ka ịzọ. Gịnị eme ihe? Maka nwanne anyị nwaanyị ma nwanne gị nwoke. O mere gịnị? Nya mgbe m na-abata n'akwa afọ m ya na shọpụ mọmị ebe ọ na-akpọsasị ya niile. Wee kwere ka okwu nke asị. Asị m ka m jụọpụtazi na nwatakịrị ama nje skuul. Onye ebe akọ ya nọwazi. Ụmụ okwu ikwuru n'okwu ka. Ikwuru okwu ka mmadụ ihe ikwuru abụghị eto ha asị. Mana ihe mere eme m na-achọ ime ka ị gbara m. A na-agba aka aga akwụkwọ. Ọ na-abịa iruo n'ụlọ akwụkwọ ndị nkụzi ime nke ikele ha daalụ na-agụ akwụkwọ. Ọkwa ụnụ fụrụ ọnọdụ nwanne m nwoke nọ ọnọdụ ahụ ọ nọ enwe ihe ọ na-arụ ọkwa na ahụ oge m na-ewega ego eji egotere ya ọgwụ unu na-ekwuzi okwu nwa ya ga akwụkwọ onye ga-azụ ya akwụkwọ ọ na-aga aga ọkwa na-aga aga ezi ego pụtara ya bidokwa akwụkwọ ego apụtakwana ya nọdị maka nwanne nwoke agaghị ezu oyi otu m nọ ugbu a nne unu m lụrụ ọgụrụ akwụkwọ ma onwe m agụrụ m ọ bụ otu a ka anyị dị wee mụọ ụnụ zụọ ụnụ gaa na-agụ ụzọ ụnụ gụtara ahịa mpa ọkwa mgbe nke unu kịta nwaanyị na-agụghị akwụkwọ nwoke na-eme ya anya nwaanyị na-agụ akwụkwọ eme nwoke na-ele ya anya ya wee akwụkwọ ka eji erezi nwa onye na-agụ akwụkwọ agaghị agadi aka ọ na-akọwa ihe niile na-eme n'ụwa taata Chineke agbanwe ya Chineke ma n'oche otu a ọ bụrụ na Chineke achọọ ka ọ dị otu a nwanne m nwoke ọ ga-ada n'ọhịa ahụ ọ nọ ya hapụ n'okwu a Chineke mee uche ya chọọ na ihe mgbe Papa ị ga-amakwa imere ya ọ bụrụ ụkwụ nwaanyị tinyere ha aka ka a jụọ ya ọnwa nwanne gị nwoke ka ọ bụrụ m nwa ntiri ha aka gwa ka ị bịabe na okwu ga-amaka m ihe okwu ga-ama ụnụ na ụnụ baa n'ime ụlọ ugbo ụnụ tụọ alụ n'ime ụnụ na okwu onye ga-akwụsị ka m kpọrọzi eti ike dị m akwụsịkwa nsogbu ya dị nwa baa n'ime ụlọ ga-achọ na ihe m na-eme akwa ka ịmara imeri ya ịzụkwa ụmụntakịrị na-akwa kịta kwa big investment ọkwa ka mmadụ imeri ya ọkwụrụ mmadụ imeri ya nsogbu adị maka mgbe nna anyị ha sịrị ọ bụrụ ugbo ka ha megotere were zụọ anyị onye zụzi ya nke na-akwa ọ bụrụ nnukwu investment o mepere na factory mpa ọkwa nwa nwanne gị nwoke ọ lara ọnụ ndị na-agba mbọ unu na-agba mbọ ihe unu ga-eme bụ unu tụkọ ego unu na-azụ ya nwanne unu nwaanyị chọrọ anyị ihe mmarụ chọrọ m ihe mmarụ
Yeah, carry go. Papa, I told me walk. But I go too much. Let me go and walk. Who have been a girl? Eh. Ma que aku no jo ko teze mo. Gele be me si bute go me yume. Ya no e ko. Baba go be na. Ora be na. Gele fu no cha ka me. Ora okunu mana aro adoro m. Ebe ka me si bute go we yume. Ebe m no so ge si wote. Ihe ma achọgo m ịpụ obodo a. Achọgo m ịchọ ihe nna alụ. Achọgo m ịba school. Ọ bụ wodo na ya gụnwere jewa akwụkwọ ọ ife ahụ eji nwayọ. Ọ bụrụ ịnọchi m ụzọ ka unu ga-eji wee nweta ego. Ote ga akpawara ya. Ife nna ekwu bụ eri oge arụ a na-adọrọ m unu ma n'ọnụ unu na-agbagharị na-ebogo na-agbada. Keduzi ebe m esi nke ịbịa mama aka ukwu m weta ego ma unu mara m ejiri ego. Unu chọrọ igbu m egbu ka unu chọrọ iti m ihe kedu nke unu na-akwado. Papa, ị ga-ekwu okwu ịma ukwu ka begwe ejide gị aka ka na-ejidezi aka ejide meza gị. Nwekwa bi na gị weta ego akwụkwọ. M na-eweta n'ego mana ha nwere ka anyị esi mee anaghị Chukwu. Bịa Chima na-ekwu ụmụnne ugwu okwu n'ọgụ nwa bụ ịma na asị na isi chara ugbu eburu ịnwa bụ dị ọkpara achọ nta afọ n'ọgụ nwa ya achịkọta ụmụazị a na mama unu ndị nwa nọrọ gba nkịtị gwafe okwu dịka okenye nọ n'obi. Ụmụnne m ka ngwu n'okwu ka okenye nọchisie n'ike. Papa isi m gwa ha okwu ka okenye ndị nwa bụ okenye imegị ihe dịka ihe okenye na-eme. Isi m gwa ha okwu ka okenye oge ọ bụ na ịpụta ebe anụ a si anyị na ị na-apụ apụ ebe ka ị na-eje isi m gwa ha okwu negoro ka m na ụmụnne m nọ na-etoni onwe ihe ọ na-arụ na-emu enwe ihe m na-arụ nwanne m nwaanyị adịghị eje akwụkwọ chifu otu ụmụ agbọghọ ibi ejebesi akwụkwọ nọrọ ebe a isi m gwa ha okwu nwa okwu m na-agwa ịmara ihe anyị eme ka ọnọdụ adị mma mee ya mgbe ọbụla anyị taa akị n'ụtụtụ efe anyị ata abacha mana chifo ị pụọ ebe ahụ ị na-apụ na-aga be ndị ahụ akị na abacha ka ha na-ata ịda afụ ka ha si eme ezinụlọ ha biko nye anyị ego ka anyị bụrụ mmadụ. Oge m mụrụ unu ọ bụ akị ka unu tawara etu maka na ife bịazi ide etu a ife otiti tizie m ọ dịzie ka o nwee ego mba nọ na ya na-ekwu mgbe ọbụla asị m ego ọkwụ nwanne m nwoke na-abụ onye ọ na-agba osi kwara o weta ego o wee gote ọgwụ keduzi ebe m na-esi weta ego mana ebe ị chọrọ ego ụmụnne okwu nsogbu adịrị na moto a ka unu chọba onye ya ego ka ụgbọala chọba na onye ya ego ụgbọala ogoro iwu na-eke ego onye ma nke ọ ya eme o were ya emebe ka m zuo n'ike. Ụgbọala ego ole ka onye bịa ebe a ikpeazụ kwere 30,000 ka anyị eju ebu mmadụ. Ya wa mụ wa 10,000 need him 10,000 ahụ. 10,000 ezulu ego eji edeja mbụ ka ozulu ego gịnị mpa m ihe na-akọ. Papa ya ga-ewere ego mere ihe maka ana m achọ ihe m na-arụ. Otu iwu uche gị dị ka ere moto anụ a nwere okwu ụbọchị kịta mụ na Tony anyị pụta saịdị onye bịa goo na nọchie na ụzọ nwe ebe o si aga na-ekwenye ka ọ pụọ nke a mụnye ego na-ejebe afọ nke a na-ejebe akwụkwọ mgbasị aka ego mmesi weta ego na akwa ma na arụ adụrọ m akpọ m nwaanyị nwoke bụ Chima dịka okenye dị ọkpara nọ n'ụlọ ọsịfa nọchisi ike Chima ị na-ebe ihe a na-eme gịnị ka ị chọrọ ka m kwuo gịnị ka ị ma kwọrọ jọbara ka ị bụ gịnị na-asa diọkpara ke nke bụ na enwe ihe anyị na-eme esi m diọkpara nwanne m nwaanyị ada aga akwụkwọ mụ na Tony enwe ihe anyị na-arụ esi m diọkpara kịta ọnụnụ mkpuchiri ego ọdọpụtago ego ọdago ọ ya pụtakwa unu emezi ihe unu na-eme ọkwa nna unu ukwu na-eme ya mma gịnị ka ha na-eme ke bụ ga-esi nọchi nna ụzọ enweta ego onwe ego o bu ya ibunye unu unu emezina n'ihe ahụ ngọji ele nne ya mama ebe anyị na-agwa gị siz gị gwu ya gị chọrọ ego ya ka anyị agwazi ya ka anyị manụ ga-eweta ego ka o ji gị ebiri ihe nka o kwere anyị nkwa na ọ ya agwụ ya ọgwa ya mma arapịa ọ bụrụ otu a
Papa, I go now for the run. I go now for run. Mama, I'm not talking about you. Happy a couple. On never. Ọ bụ na ụgbọala na-ejisi ike jele lenye ị ga-adị unu n'aka ma ụnụ hapụrụ m nwoke a nwoke taa mụ na unu ga-atakwa n'ọfụ ma ọ riri ile ụgbọala biko gị mụta atịta dị njem gịnị ekele na nwanne nwa kezi nke unu na ebe anyị dị n'osisi aga nna pasịpụ na faịlụ iso anyị o nweghị ọjọọ dị na mana anyị niile amasị n'ụlọ pụọ ihe anọdụ ekene ka ị nekọta ụlọ mana onwe ndị ga na-achọta ma ka anọ na mbata kịta n'odogwu nọ n'obodo onwe ndị ga na-abịa ya ịma ndị na-abịa ya ekene ịnụghị ife okwu ị ga-anọdụ nna m gwa ka anyị gawa ka anyị gawa ebe anyị na-agafere aka n'ụkwụ ka anyị gawa ọ dị ka ịma maka na eruo kịta ya na ndị otu ya fata ebe ahụ anyị ama nnakwa anyị ana maka gị nwa nwaanyị ọma anyị ga-ada n'oge abịa ebe anyị bụ na nne m gwara banye na iji abụrụ ọfịa Ozina nwanne m nwoke ahụ nọkwa ya Ozina onye ka nna n'olu ya dịka olu nwanne nwoke mụ nwụrụ dike olu na-emezu udo ọ dịkwa Udori mana ọ dịchara ụtọ nna agba ọkụ na gịnị meziri ụmụazị na nnefa kpara nkata ma gbuo m be m na-agba ọkụ na-agbakwa ọkụ be gị na-agba ọkụ na gịnị mezikwe ọ ji agba ọkụ nnefa na-atụrụ fa atụgo ka o si atụ arụ na ụtụtụ a eri abalị bido bịa gbaa m okirikiri sị m na ọ bụ na m enyere ha ego egbuo m na m enyefe ego ndị nwoke na-abụọ a sị na ha chọrọ ịzụ afịa m ji eweta ego nke nwaanyị na nke ọzọ pụta sị na ha na-eje mahadum m nyefe ego ofu nke nwaanyị ofu nwaanyị ahụ nwere soro kwuo ụfa eche m na a sị na nwaanyị bụ ya na-eneta nna ya anya bụ ada ọ sị na m enyere ego ya jebe mahadum na fa ya emesi m ike mụ na fa mmeride ife eri anyasị m wee mepụ wee sị ka m bịagwa ọ bụrụ na ị ya agbara ofe mgba maka na o nwere oge ahụ emerụ ife a anata m na be bịa biri ọ bụrụ na ị ya agbara ofe mgba ịbịa bara ofe ma arapụ m aka afọ na arụ adọrọ ọnọdụ ndụ a na-asịkwa m weta ego amarụzi m ebe m mesi ego ebe ka ndụ akwụkwọ gị nwa bụ onye na-ebu m eri oge ife a ji mee ya ka nsị ka m kọrọ ihe m na-ajụjụ gị ọ gbara na-agwa ụmụ gị kega bụ na-emuchara ụmụazị matị ya na-agba hapụ ụmụ nwaanyị ọ na-atụgharị aka ebe ndị otu ya nọ n'ụlọ onye ọbụla mụrụ nwa ga-azụ nwa ya maka na ụwa dịzi m etu a nwa ụnyaahụ ji ebe na-eke m okwu n'ihu mpe ihe o kwuru wee eziokwu keke bụ na onye mụrụ nwa mazụ nwa ya azụ onye mụọ nwa ọzọ ya azụ keke ya afọ ụmụnne ya na-agagharị ka atụ n'onwe ya onye shiaba oshiaba obere oge na-asị na ọha na-ezu ori niile a na-ezu ụdara makwa ihe mere ti ahụ nọ n'akwa ọha bịa ha na-agagharị ka atụrụ n'onwe ya nwere ihe nna agha lee ihe nna agha ihe unu ji wee nwee ọnụ okwu na otu a m na-ebigharị ego mbite ego wee na-azụ nna akwụkwọ unu aghọ na nwa ọgaranya egwukwa unu pụta n'iru m nọ na-agwa dị ọkpara nne m okwu unu ụdị dị otu a unu ọmaka na onye atọrọ m na anyị na-atụzi alụ
nsogbu adị mba gụọ na akwụkwọ mba hapụ ha bụ ma ya na ka emechaa ha ya anọ ihe njiri agwa ihe a ọ ka maka nwanne mmadụ ọ ka mma n'ọnwụgwụ ọ mụ onye ga-agwa ọ nwanne gị ka mma ịfụ na ndụ ede aṅụ ọgwụ na-adịghị ndụ aṅụ n'ụtụ aṅụ n'iyi ego na m na-akpa ọgwụbe ana m enye gị n'ụtụ ana m enye gị n'abalị emeghị ihe ị na-emezili ike adịghịkwe m ngwa ka ịzọwa onwe ka nne maka na mkpi gabara ahịa ego si ya rie nne ya zi ya gacha ihe alụta ọkwọ moto gbuo ya ọ karịrị nne ya ihe ị ga-eme ugbu a otu a ga-eme bụ ịzọwa onwe gị ihe m na-achọ imekwego kama ụmụaka ga-egbu ma ọ bụ ọnọdụ ịnọ ga-egbu ọkụkọ mmadụ iwere ala ree wee zọta onwe gị iwere ego kechara ndị na-azụ ahịa ite ike na-agụ akwụkwọ were nke ọzọ chere onwe gị na-egoro ọgwụ wee dị ndụ onwezikwana anafọ ọkwa sọsọ a na-ada ebe ụlọ ụka n'akụkụ nke ndị katọlik ndezie ya ụmụaka baya ebe n'elu ekwe aka ị na-akụ ha ga-ebi n'elu ngwa biri n'ime ala ọgwọ bụrụ oge ha bụkwa oge ala gị ebizie n'ala ha bi n'elu lee aka ị na-akụ ọkwa maka nwanne mmadụ maka ngwa onye m na-abụ ncheta ugbu a mma na ofu ọbara ji mmiri ha bụkwa ụmụaka anyị mụrụ amụ ree ala rewapụ were zụta ndụgo ị ghara nwụ mgbochi gị na-akpọ ọkwa ihe nkwugo akpọrọ ịsịkwa nna ị naghị ere nsogbu adị onye kwanụ ka ya m na-ejekwu si abịa ọ ya na ọbụ ihe nwere ihe ọ na-ahụ Chineke mee omume otu ọ dị ka arụrụ ya arụ ana m anụ kapụkapụ na eze udo nọ n'ugbo ya bụ eze udo bụ onye ga-egwepụ gị ala ya ego maka ịhụ otu oche ego ala ka anyị gaa were nkịtị ụkwụ ugbu a gaba ka anyị gaa hụ ya ọkwa ka ngwa ụmụaka ma ọ na ụmụaka asụkwa ya Mama, ị na-ebe a na-apị ekwentị gị ma nje shọpụ taa? Mama, shọpụ ọmụ ọkụ mebedoro shọpụ a. Ndị m aga. Ekwuzina n'okwu otu a. Ọkwa na-abụ chifu ụtụtụ ije shọpụ mgbede nata. Nke taata ọ dịzi iche. Mama, ọ dịkwa maka na na-aga na shọpụ everyday. Kwụ njide ofe maka m. Ndị ọgbọ m niile nọcha m ha dụ mụ anọrọ ebe na na-aga na shọpụ. Ma dị magazi na shọpụ ahụ. Achọrọ m ịga akwụkwọ. Nne, mụ chọrọ ka ị gaa akwụkwọ. Mana ịma nji mmiri wee kwụ ụgwọ akwụkwọ. Ọkwa ego ka ị ga-eji wee kwụ ụgwọ akwụkwọ. Nna unu enwere ihe ọ na-alụ, abụọ adịkwuru ya. Ọ bụ ụmụ obere ego nna atụtụta ebe a eleta na shọpụ. O nwekwara ego nna atụ anya na ọ na-abịa. Enweta ekete gawa mahadum. Achọrọ m ka ị gụọ akwụkwọ. Ada m nwaanyị mbanụ na-ekwuzi n'okwu otu a biko kwado ka ị bịa jee shọpụ ịnụgo biko nne m. Biko nu ada m nwaanyị biko emena n'ihe a iche ime. Mama. Nke kasị mkpa bụ anụrụ m oge isi na enwere ego ị na-ene anya na ọ bụ na ego ahụ abata iziga ada o jebe akwụkwọ mahadum nne ga mepere mama shop ego ahụ na-anya batavana oziga gị mahadum mama ị na-akwado ọpụpụ mụ onye nụ nna anyị ma aga aga m agwa gị mana ị ga-agba mbọ na-abụ ego ahụ bata ha ọba mahadum mụnwa ịkwadokwa ọpụpụ mụnwa anyị ji na-agba ya butuo mmụọ ya nne n'ihe niile na-ekwu abalị ya isi ana m akọ irizi akọ iri okwu ego nke a
biko na-ekwere ya onwe ife na ekwentị m nsogbu ọdụ ọ gaghị na-eme ihe sọrọ ya nsogbu ọdụ dịka gị na nwanne gị nwoke nọ nọ anyị agarụ na-eje ihe ọkụkọ bụ mmiri achụdị ya ya bụ ife mụnwa mama nkwọ ya maka na okwu a na ka na-ekwu ya egwu mara rinne ebe ọbụla enwe ọzọ ejizi a na-eme ọkwa na ife ọzọ nwere ike si na nwere ike ime onwe mana ọ bụrụ nke a mana nwee biko iwu na-adịkwa n'ọkụ eze udo kawa arụ ihe emenwe maka amamihe ihe emenwe nwere anị na-ana n'iyi ada enye anị nne n'ọkwụ na igo ya ọda ife ị chọrọ ịrụ ịrụ ịchọkwa na ire ichigha anya onye ọzọ na ọ bụchara dị maka ya na ihe njibe nọ ka inyere m aka enyemaka ka njibe ka inyere m aka maka na be m na-agba ọkụ eri nọ ọnọdụ a onwezi ihe m na-eme onwere onye na-enye aka nke ka nke na ụmụ m na-achọkwu ka ha dọwuo m ọ bịa ọ kwanyere ụmụazị a na-achụgharị m na m na-enyeriri ife ego ma ndị chọrọ ibido afịa ma ndị na-agụ akwụkwọ na m ga-enyefe ego na-ajụfe ego dịzi ebe nwunye m esokwuziere ha na-agbanyere ụfa aja n'ukwu ndị Igbo sịkwana ife onye bụ orie mkpa ma nye eju n'ori ife njibe ọ na-abụ ọkọkọba mmadụ ọ chọrọ mmadụ ibe ọ kọwakwana anụ ọfịa o jebe n'ukwu osisi mụnwa ama enwe nkwa etu anyị nọ jekwawakwa nkwa n'afọ biko kene ama m na igogo a narị nne mana imerụ m ya Chukwu ya agọzikwana karịa ka ọ gọziri biko eze udo ọganyawa omume ihe ji bịakwutekwe gị akwụkwọ na-enwe ndị ọzọ nwere ike igwe ala mana na laiki anyị na-ahụta ihe ị na-eme na ọ na-aga n'ụzọ nke Chineke ogodu na inye onye ahụ ego bara anya ọhịa aka ji were bịaba ile nwanne m nwoke anya mere ya ebere onye otu aka onye ụka na-abụ eme ha ọma jee n'onye otu aka ụmụ ya na-achụ ya ka achụgbuo a ga-azụ ahịa a ga-akụ akwụkwọ ebe a chọrọ na egbu egbu ọmụmasịkwa ya kama ụsụ mmanụ ọnya ya ga-atagbu ya edobe efela na ya were ala ghara webigizie ya nsị na ahụ na oge moto gbafere ka anyị bịa ha ọgụ n'ọgwụ ọgwụ onye ga-aga ugbu a n'ime ihe dịka onye nke Chineke ala na-agwaghị ihe ihu ebe ọ nọ nke anọ na-aga ulu kakwe ma ebe ebe anyị na-ekwu biko ezudo nwanne nwoke mpempe nwa onye buru ebu ejidekwa ịkarịrị ukwu a ebe ụfọ ana enwere nke na-ahụ dịka na-eti abịaghị ọ bụ ụfọ ụfọ eji nga anyị maka na ọ gịnwa anya na-afụ ụmụ ọzọ n'obodo a ihe ọ na-esi mme ya ọ na-akpala maka ihe ikwuru ga-akọsi gị akwụkwọ tinyekwelu nke ya nwa kwuru dike maka na ọkọkọbọ mmadụ ibe ka ọ ejekwu ma ọ bụrụ anụmanụ nọ n'ọcha o jee n'osisi jee kwụọ arụ dịka mana dịka ọfụma ọnọdụ onye nwa meziri ụmụ ya na nwunye ya owuteka m efe mere bụ na sebadụ ịma na mberede nyere dike mana ọ mberede ka eji amakwa dike ka njuke n'ime ya bụ na ego nne ka unu ga-ere ya bụ ọka ahụ na anyị na-arụ ya n'ọnụ ọ ga-ekwu okwu ọ na ị ga-enye nwunye ya 5 million ụmụ ya ndị nwoke ga-abụ n'otu nke nwaanyị ga-aga agbụ ma nke o ji ga-eche na onwe ya ọ ka na-eme
they can swear. Oh, Odogu, Beredeja, Amandi, Manas, and Berlin. I have to find Parapatu Pumbeba. I'll come back to now one. A Jew will do way back. And I would have on the other second check. I'll come my with the cash. You may not manage a baby. One bed, I had to go free Zuka. 1 week time, I'll be back. Manage with the room, a good. Couldn't we stop up one? We can have shade never. They all wake up, go to similar people. Tia balloon, Yena, Navy, we have 5 million. It's not 5 million. What's the give I can come on here because some of you actually. Mana paga be bai tata. Ema kwa ngin. Paga be kwa. Sipa ina onu chali bi. Yesi ya nye go kiwe jiwa school. Munne ngo ke sinye go ka hawe smasha. Hey. Mwenye na de boga. Ya ko si no ko. On be de fo. Ta ka mbi. Ini de fi ha jiro ni. Muna wanne mo ya jiro no saya. Kenke mo etebu na school. Oye mo ya zomo yours. Mwenye ma kwa myo. Ama no ge mai na aga. Ana wa nkitu ko. Mama okadi. Makamba haya chawali yako. Fanya kwa hapo hama na desi. Banga mama mwe pana sia. Ya da yeye na. Ngoto banga yeye. Mano kote. Ina juu ko ta mo yere an. Ogodi he muna wanne wa yengwa yo ko sire na. Ama no ge na aga. Mbo ni buru ga shop ishi shop na kine ebu an. Na ndi otigi na aga pe gina school. Ai ko sini uno full set no. Mana aga pe ni na reba. Aga kena makampa e bata. Ko asna ko seri ni. This is very long. Ema kwa nazo no podo bana polisi. Obo no ni ndo na ndo ke ko ana. Iko na side. Eba na wego. Eba ke kasiri pom won afọ nka 65 million. Ojo ni pom ko si meye. Isi kan ki ko 2 million. Buka. No sé. Ahora no fini. Mana ama namura ne bo ne bo mara. Mana ana no pare nye yota. Ngine kuna lego ni mobodo wana polisi. Mbe kota okomo. Ichi no godaya no ma mepesi. Ai me shawara township. Yota. Mana ine kwa nwoka anya ino no bianye fun yo ko si mere pero fa kaka ya nwoke jibu ego odogu before nwoka tipia ene ligo ne fere na irizi no odo ya ni no ko ko si metu n'obi o to si metu n'obi ayi ni choka nyere ya ayi nwoka ka chọ nyere ya mo ata buri me o esi ha jide go dana ka mo were 2 million we charge we ya we netongo gaza mana ebe ha sno ibu na achọrịra ngora njisa nwa akwa 5 million ka sana amenya ko bi de ha mo nwoke dogogo ndụ maka efo obi niile kwa ndị Ghana ahụ na menje o weke daiba ọ dị ebe a ịma ihe ọ ya nyere papa If one of good and another side. No one go to open a wife like a filling station. Brother, filling station. It's in the Bama. I don't make business filling station. Go to a half one. Mboju we bam. You want actually jana. But no more okay filling station never. Every day. What you got is not na. I got it was new. Na meme go na meme go. Ona measure my boy there na.
because mama sana mama tamana sana obi dia pan ezu Kaya say adogari na Ama po ye dom no ka dem maka ina eme. nsogbu adị ihe mere na ọwụ na asịghị onye ọ na-eme mmemme n'ebe obube ekweghị na anyị na-eze ude ekwucha na ihe kwuna na ọ ga-eweta ego n'izu ụka na-abịa ihe m chọrọ ime ka ị mara ugbu a bụ ịga na mbe gị amekwana ka ụmụ gị mara agwakwana ha ya ma otu ụmụ gị si eme maka anyị ejibekwe ya n'aka ọ sị na ọ ga-eweta amabekwe ma ọ ga-eweta maka mgbe anyị na-ekwu okwu ana m ele nwunye anya n'ihu nwunye ya ekwu ha okwu nwere ka otu anyị pụrụ ugbu a nwunye ya atụgharịa ya obi nwoke echi ya akọba akụkọ ụmụ nwaanyị na-achị maka mgbe ahụ akọkwa akụkọ ewetara ego ugbu a ụmụ gị obido kwechara ọkụcha agha ọ dịkwukwe mma ka ha mara ego ole erere ala maka ha mara ego ole ọwa nwere ka chịkọrọcha ha nche niile nweghị ga-enwezi nke iji echere onwe gị ọ iweta ya bụ ego anyị zuo ya ezuo jiri aka anyị kie ya mara otu a ga-esi nye ha tochikecha ha onye nke na-aga akwụkwọ gara ndị na-azụ ahịa azụba biko kwa ịla ugbu a nọ ekwutere elu ekwutere ha na chere ọlụta ji were ego nye ya n'aka anyị mee ihe anyị chọrọ ime nsogbu adị ihe mere ndị anya nsogbu adị ngwa n'laba ka m gaa hụ mmadụ ana m abịa emezie ka ngwa nwoke ma ọ wetezi ọgwụ a ọ dị mma biko ya gba mbọ na ọ na-agwụzi agwụ Mọmị m si na ọ ga-ahapụ m gaa mee travel na ọ lọta m na ya laba ahụ. Onye laikiri ya? Ka ezikwa n'otu m sha like ya nga mosquito na-ata ha. Mosquito ke. Mosquito na-ata ya. Ụmụ na ebe mosquito atago m maka ị nọ na mgbogo side a. Megolo ini. Mosquito na-ata gị na be na mosquito na-ata. Ka n'ihe biko mosquito. Okay, ime ihe eme. Echi ụmụ akpọga ya gaa n'obodo ka ije fụ ụmụnne anyị ndị nke ọzọ. Hey, ụmụnne anyị kolekwa ozikwa ụmụnne ọzọ. Chinọsọ anyị ka ị nwe. Are you serious? Ị nwere ụmụnne ọzọ. It is serious. Ka ezigbo mgbe anyị ga-eji ihe fọ Echi ime ka ihe a. Aga m echi nkwa ụmụnne m ka m na-achọ. Ha makwara mma? Amaka ịfụ ha. O nwere ncheta dịka ngosi. Ị ga-alaiki ya. Ike agwụgwọ m ụmụaka ga-eji na-enye nsogbu. Kwa ụbọchị mama gị na papa okwu gị ihe nwa gị na papa okwu gị ihe nwa onye nke a tikarụsi ebe onye nke etigasịba ha nche niile na-akụ m ịgba n'isi. Ọ ka mma na akapịala okwu ọnụ taa ka anyị kpaa ihe anụ ma a na-akpasi nzi unu nche niile nna agwa unu onye ọbụla nwere ajụjụ ọ ga-ajụ ya nya jụbụ ya kịta nna ya biko ka anyị kpaa ihe ha ka m zuo ike ọ dịka sị na achọrọ ịgwa gị mụ na gị achọrọ ịkpa nkata maka ya biko ike agwụgwọ m ji ekwu okwu ka anyị kpaba ihe a kịta onye ọbụla gee ntị biko nna ya nwere iche igwe igwe anyị nke m bụ na achọgo m ịrapụ obodo a gaa soro ụmụazị m gbawa mbọ Mma, achọkwa m ịga akwụkwọ ụmụazị ibe. nke m bụ n'anya ka nna na-ele omume ka nna eme adịmekwu ogologo nsogbu adị anụghị m ihe kwuru ya ọkwanụ dibịa ụnụ ma ọkpara ọkụkọ mụ nwa ọ na-ewute m na-eri m nri n'ahụ mana o nwere ihe m nwere ike ime mana ihe m chọrọ ka unu mara bụ na kwenkwen a m na-atụ n'abụ kwa ụtụtụ abụrụkwa n'egwu ọnwa ka m na-eji egwu ihe niile a bụ mbọ ka m na-agba maka na onye dị ndụ ka na-agba mbọ ọsọ onye nwụrụ anwụ bụ onye anaghị agba mbọzi kwenkwen a m na-atụ abụ ụfọdụ anọchie ụfọdụ agbawa arụ m mba jụba m ebe m na-eje bụkwanụ ka ọ dịrị unu mma ọ dịrị unu ncha mma ka m mara ma mma ezu ike ọkwụna ya ka m na-eje ife mana ife m na-achọ ibu unu bụ na ọnọdụ unu na-ewute m na unu mana mgbe arụ dị m na m na-agba mbọ dịka nwoke ọtụtụ mmụọ na mmadụ amapụgo m mana ebe o sizi etu a dị o nwere ife m na-emezi ndidi ka unu ya enwe unu asị na emuchi anya chi efọ unu nwere m ndidi Papa obere oge
Papa, I'm going to ndidi. Almost now, Wamo, Nampaha, Osnas Regilana. Cambridge, Amalia, and I say ndidi. It's not one mocha. And it is in a bed. We can not shock a milk woman. But one more one so far and fall. A boy near the mocha. Ella boy. I'm on a young ways and even you make a chico. Once you look at now, why potato as a man. I don't know where is it going to come from. I'm a room on the news. Even now, cover. Don't answer by the abbey no on your book. You no, I Japan, Nigeria. Get that, give you. Papa, young way, I do go. Papa, I can't get married. I can't get married. Una sina unulan. Una sinye lan. Una sinye lan. Chugo mi ba oko. Ndi obo mi no noboda. Mana aso ekucha secondary school abachala malu. So mo no. Hapata zeji maka na akpari. Die na singi wetu obi anu. Oso Wendi ke na atu anya apata. Ife na atu anya apata ozugbo ebe ọ na akwọ. Gịnị kwa na ọ na akwọ? Okwe ma na ọmụ akpọpụrụ aika obodo oyibo. Oloke nje kpọpụ aika obodo oyibo. Josi ya na atu anya keta o nwere n'isi gete ebe akwụkwọ. Ha kodobe go on ife le medobe fa. Amani ba anya nje afọ ụzọ. Ọnụ mbo ya pụta. Ile efu na mmam na mpa mama nzo m kana hinwe ego. Ike agwụgwụ m. Ife ngwa gị weturu m obi ahụ. Ndị Igbo si na nkịta nwere ndidi na-ata ọkụ gị n'ụlọ dị ya. Ọ gịnị ka unu na-ebe eme? Magora. Nke nwa ọzọkwa. Ịma hapụrụ m nwa m. Ka ị na-apụ ala. Ebe ka ị gbaga. Ngwa, si ebe ọfụfụ onye ala. Sa n'ụlọ. Naba n'ụlọ. Hapụrụ m nwa m. Asị na ya ọ Chris ka na-akpọ gịnị. Hapụrụ m nwa m. Ọkwa ihe anyị ga-aga ịga n'akwụkwọ. Ịmara na otu anụ isizi wee chọọ ka eweta ego ana obi erugo m ana otuzi aka ife mmadụ na-eme makwasị nsị a na dike ekwezi nzuo ike na-akwụ m na fụ nkata ọ na-asị m na anya amazụkwụ m ife a ọ ga-enwe isi wee sị na ọ na-abụ eme ife ka esi eme ife oyiye ife nụ emewo na dịka mara onye ya na a na-emekọ ihe ọ mara na mụnwa odogwu karịkwa na odogwu otu a ka o mere ị na-aghọta ụzọ asọ nje lachaba ọ bụ ọnụ ife mpịtọ ekwu eme ka m bụkwanụ a na-akpọ m ezi udo na-akpọ m ekwu eme maka na ihe ọ na nkwulu na-eme ya ihe dị na ya bụ ihe a na-abụrọkwanụ problem nwa ka m nwere obodo anya mana anyị ma na-eji uche ọ egwu uche ka anyị na-agba uche na-eme ụmụ ndị esi wee gobe ndị obodo
anyị ofe abata ọbana nke nwa bekee kpọrọ intimidation ya ha filibeze cheze na m na-emegide ya maka na m kpatara ego kpọọ ya ka ọ bịa ya chịta akwụkwọ na-abịa ka nye ya ego ọ chịtazi everything ga-adị gị n'aka nnukwu gị ego gbagotere ịkpọ ndị ọkwa sọve ga n'afọ ịchafụ ịkpọzi ha bịa ha sọve akwụkwọ niile echesara m akwụkwọ m njeje bata chịrị akwụkwọ m a na-abụrụ ego nke m ụta ka ezi mee ya bịa nwanne m nwoke odogwu maka ịgụpụcha akwụkwọ ka m mezi ga ntị ọ bụrụ na efere laikere ebe a be nna ya mmadụ ga-ebi n'obodo ya ịmakazikwa nne na-agụ ezigbo nwa ka nleta anyị na-enetegodi ya biko ka a na-akụgodi nke bụ okwu Masọ kpọrọ m jee gosi m ụmụnne ndị ka anyị chi gosi. Ụmụnwa chọrọ igosi. Ọ gị gbara achọrọ efufe isi na chọrọ ịga na siti ka ịga na siti ka ịga akwụkwọ. Ọ bụrụ na siti ka ịga n'afọ ụmụnne ebe ụmụnne gị ndị na-afọrọ. Ị na-ajụ ya ma arụ ị na-anyị ma na-arụ. Otu akabasi akwụgharị na-agagasị n'ụlọ amalị ahụ ọmalụkwa ndị mmadụ Ekwa ihe m na-echegbu ka o siwe nri ọkụ ka ọ gbaa ọkụ ọka mma. Anụ m ndị be eze udo kpọọ m ọ sị m bịa ya batago ka m bịa were zi ego ahụ ya ka m sị ka m jebe mana ụwa m akwụsị na boochi na nwanne m nwoke wee gwe na-akpa eso maka o jebe eje ọkara eze ọ ya na mmekwa ka eze mara ya nwe nwere n'aka oyi eji jide ya bụ ego n'ime onye bụ ya wee jee weta onye ka nsị ka m gwa tupu m pụọ. Nna anyị ya ọkwa na-eju ọmụ mmasị gị eje na be eze udo n'abalị maka tupu isi ebe a pụọ lụọ obe osina nwanne gị nwoke unu eje ebe eze udo ịnatawa chi ga-eji ọ bụrụ gị na-akụ ụmụaka anụnwa nwee ike nọchi n'ụzọ n'alụghị ego adị ma ndị nke gị na ha nọ n'ụlọ ha ga-ebido kụwa mba ndị n'isi ike ha dụrụ biko rapụ ya echi ijebe ị na-ene onye nwaanyị na-ene gị ya kpọọ ndị be eze udo na ekwentị kịta sị ha na ị ga-abịa echi obodo ajọkakwa ụmụazị analụghị ego ebe a gịnị ka ndị nke a ga-eme ọkwa ha gakwụrụ m n'eme isi ndị nke anụmanụ echi chata nke ha dọkwa biko rapụ ya echi ka ijebe ị ga-ada agba n'ọsọ nọ ehe biko rapụ ya echi ka m bịa mkpọchi ya chaa aghara m azụ jere ikpukwazi ya ọ ka mma echizi ka anyị jebe ọ ka mma biko onye nwe na-ene gị anya gị nwa na-ene ya ị na-akọ na-enwe 5 million naira ibu webata n'ụlọ na bank kwa n'obodo anyị kwa ebe mbụ nwa amaala ụdị ha na-achụ kpapụ ego a kịta ka o sie kịta bifo m akwụkwọ ego gịnị mba niile njeje gbata onwe gbọtụ ndị mmadụ ọkụ na be anyị na mkwa mba mechọrọ gị ọsọ ka 5 million naira chere ị na-akọwa na enwere 5 million naira ibubata n'ụlọ ijiri iji ego ọ gịnị gwa ya ogo m ga-efi gị niile gwa ya ogo gịnị ka m na-eme keri ị na-ekwu 5 million nke onwe 5 million naira nye mechipọnụ gị ebe ọsọ ọ dị chọọ isi ewe na m ga-efigo kọrọ m ka ifo agbụgbụ ebe ahụ
Amandi aneze oku wasiadio Amandi aneze oku wasiadio ekwu batupu enimo Amandi aneze Dike ọkụ imegide ife adị gị n'obi ọkụ imegide ife adị gị n'obi chee ka m bịa ife iji wee bịa na-adagharị na-ayọ n'inwere ana na igele ana n'inwere ana igoluzie ana ka igbuo nwanne m nwoke nsogbu adịrọ mba achọghị m ime ife ị na-ekwu gbaa chelugbo m na-egosi gị onye ya na nwanne ya kwụ egwu a na-atụ ya ọ dịkwa aka dị nke egwu obodo a mama ọ bụrụ ya mma egosi dike onye mbụ n'obodo a ghọta ihe na-agba gị butu obi gị iwebu unu wee gbuo di m ife nwoke na-eme nwaanyị na-eme gee ntị ka m gwa gị obodo a gebe m ntị gebe eje gbaje ebe chikọrọ igbo igwe efemere agba ọsọ bịa ozugbo onye ọbụla ya efi ejibi ya chi ewere ehihie jie emefe mkpa gị gasịa n'ụlọ gwa gasịa ka ụmụnna ka atụ alụmaka ya ezigbo okwu nwanne m nwoke ka ejigbo tinye na kanga gasị ike Papa. Nna ya oge. Ekwentị m akụ. Nze ọzọ m na ndị ori gbagburu ezi ụda. Bụrụ ego bụ wee nata. Nke ka njọ abụrụ dị nke a na nke ka njọ bụ na nwanne nwoke na-ekwu na ọmụ ziri ndị bịa gbuo nwanne. N'ụdị gịnịzi? Wee bụrụ ego bụ wee nata. Mba ahụ. Ya ga-emechasịa mụ na ezinụlọ anya afọ n'anya. Ọ na-asị na ndụ a zute ndị ori wee bịa gbuo ezi udo n'ụdị gịnịzi? N'ụdị na ịbụ onye ori ka ọ gịnị? O nekwara otu isi wee dị anya o ji asị na ọ gị zute ndị bịa gbuo ya. Chineke gwakwa ya isi adịghị ya mma. Aka nkwe ka ọ dị nọ nna m gbuzi ezi udo. Ọ gwakwa m ụnyaahụ ha sịkwa m bịa were ego a ụnyaahụ. Nne unu sị m apụrụ na chi nwaanyị mmadụ mere njọ na ọ na-emechite m ebere mmemme ọzọpụ ya ụkwụ daa ada. Ọ bụ emere ọ ji sị m apụrụ si oruzie tata ka nje ya weta ya ka a na-akpọkwazi m na-agbagbuo n'ezi udo n'abalị buru ego
One case, my years are always normal as in baby above. Carve combuchi on. Nanya made us say, I'm going to know. I know what I am from time. No, the king is one guy is the one who wanted to really go away. About one guy. Yeah. Jeff Bon was in a one. See what's in an alley on my one would also read your web. I am a charism. I will never nice na onye akpọrọ nna m na fon gwa ya na ndị osi wakpuru Ezeudo bụ Ezeudo ahụgo Ezeudo elink Ezeudo nke anyị na ya gwuru oyi ya weretara anyị ego ala tata Ezeudo gwara ebuo nke na-agbọka m isi bụ na asị nọ anyị nwa tụkọrọtara bụ Ezeudo ụnụ nwa gburu Ezeudo hai nnewi aga ọgụ n'ọzọ obodo ike ka ga-esi ka onye ukwu wara ma enwere ka ụnụ kekwana ke nke anyị makwana ke nke anyị ma oke ahụ awụ ụsọ amụtaghị nwa lene ebe agbapụrụ ọsọ ndụ agbapụrụ ọnwụ nna biko o na nwanne m nwoke chọkwara ka ọ zọta ndụ ọnwụ gabe bịa na asị na anyị nwa gburu ihe ị na-adịga na-ekwuru ihe biko ome ga-abịa anyị isi na-agba pọfụkọn akpụga aga bụ ndị uwe ojii ka ha jụọ gị ajụjụ ife imere di m ị na-ekwu ka ị na-anwụ anwụ nwoke ọnwụ ị na-anwụ mgbe ị na-ezite ndị na-agba egwu ahụ na-agba egwu ahụ aka gị niile adịkwa mma na-eji n'nwa ya arụ adịrọkwanye aka nwa gbanwụrụ agbanwụ ọ ga-eji wee gbuo ya ma ya nwa arụ adịrọ ya dị nke m nwụrụ anwụ ọ na-edoro ya ọ nwụrụ anwụ ji n'nwayọ ozugbo onye abịala ige a na ga-eje gbuo onye bịara ige ya na ekwuzi n'okwu otu ọ dịghọ mma onye Ezeudo mụ na dị udokwanụ mma wee bịaba amaghịzi m ka m esi ọ bụ aka ka m eji wee gbaa egbe nwa ndị nwa ife nna agwakwa unu bụ ka unu were ọkpa ma ndị uwe ojii nwa ịkpọtara werekwa na ọkpa ife nna achọ ịgwa unu bụ na o nwerekwa ife ọbụla mme aka ndị ọcha enu na ana nụrụkwa gwara m osigharị anyị bụ ndị uwe ojii enwere ife ya eme a na-ebe oge ebubo na izu oyi nwaanyị a na-ebe a na-asị ibu di ya bụrụ ego o bu wee nata mana n'osi na wee dị onwe ya eti gị ife iruo na ụlọ ndị uwe ojii ikpere ọnụ gị inugo ikpere ọnụ gị akpọchatakwa gị azụ ngwa ka anyị jenụ
ọzọ. Mbamalazi ọzọ. Mbamalazi tụmọfa Vera. Kemere pọm na Vera. Kemere pọgị na Vera. Kemere pọgị. Oh Jesus, no more Chukwu ẹ̀rọ̀jì. Àpẹẹrẹ àjọ mi lọ́tà fílẹ̀jì. Àpẹẹrẹ àjọ mi lọ́tà fílẹ̀jì. Vera what I did. I'll go back to city. Never to go back again. I'm not to tell my daughter. I'm gonna follow. na Tony bofu ka ikpokọrọ ha niile mmadụ mmemme mana ya nkụ n'ụtọ ọ dị ka ezi ka ndị a siri iche n'ọnwa ọ maka ezi udo chiri ga ya ọ nwụrụzi abụrụ anyị ọgburu ya nke a bụ jikọrọ anyị ọ dị complicated ka ezi ka so ha gawa ndị operation fire fire fede ebezi ọfụma fajesi pụta a na-aka aja mbere amụrụ m dịkwa wee ife a maka ife nna chi gwa ife a nna chi gwa ife nna akwado kịta abụzi ka m nwere ndị SARS tinye alụva ka mma ma ọnọdụ ya emegharịa apụta na akọrọ m ife ọzọ ịdịkwa wee ife a na-eme na onwere ife na-aga na onwere ife eme maka ihe ị na-ekwu kịta echesigo nya mmekọ ka m gwa gị si mba mmekọ ka m gwa gị ife a si mba mana onye iji aka gị ekwute nke bụ eziokwu bụ na ana m eyizikwu maazị elu ọ na-adịkwa ka ha jisi ọrụ anụ afọ etinye na azụ anyị mụ na ga-abụrụzie abụkị Kendedifa ogede ha ka ebe maazị gị mba na anyị gara ebe nọ ya chọọ ọga n'ọfịs ụmụaka si na ọ nọ ebe ndị ọrụ na ha si na ọ nọ ebe ha si ka ya bịa fụ ya ọ nọ ebe a ụnụ amaghị na onye isi mechi ọrụ adị afụzi mmadụ ebe ọ na-ezu ike ụnụ abịa ebe abịa inye anyị nsogbu gwụgwọgwọnụ bịa biko eji m obi nke Chineke na-ayọ arahụ m ụra n'abalị maka nwanne m nwoke a n'ebe a maka nwanne m nwoke a ọgwụ agwụ ofu ụbọchị ọnwụ na-achọ ịkpọrọ ya amaghịzi m otu o si nọ n'ime ebe a biko nụ kpọnụ na anyị ya kama ọ nwụrụ n'ụkpọ ya mgbe anyị hụrụ nwa anyị na-achọkwa nwa ya nwoke anyị chọta ya kpọtara m biko olu na-achọ ka arapụ di gị anaghị ekwu na di gị bụ mmadụ buru ego isi ga arapụ ya nwa gị nwoke gbafuo ka ife onye na-agbaziri ọsọ gentị ka m gwa gị ọ bụrụ na akpọtara nwa gị nwoke ahụ ebe a di gị ya nọ ebe a ọ ya nọ ebe a ruo ure gentị ifu ndị abịa ebe a nọ a enwere isi nwaanyị unu bụ di ya bụrụ ego di ya ya kwụ na ejekwu na ife m na-ekwu
jekwuru na ya unu jekwuru ya ife ọ bụrụ unu kpatara dobeze ka anyị mara sineba abụọ ọga sineba abụọ nkune ọfisa so these boys come on you guys really anyị ebidogbu iji onye ji n'ala ka eji maka ọnwụ na ọgụ ebighị agaghị atọwa egbe ịhụ na nwanne nwoke nye anyị na-eche ugbu a ka anyị jee mara otu a ga-esi kpọpụta ya maka ya mere ebe ahụ ahụ esighị ike anyị agara na nke ndị uwe ojii nke otu ha si wee kwusi na ọnwụ nwunye eze udo ka ihe niile dị n'aka na ọnwụ na ọgwa ha okwu ha omee ya eme ihe anyị nwere ime ọ ewepụ ihere wepụ ihe niile maka asị onye ọ na-eme omume ọ na-ebe obobe ka anyị gaba be ya anyị gara anyị gbuo ekpere n'ala yọọ ya ma ọ ga-agwa ha ka ha bụ na nke nwunye Ezeudo ka mụnwa ga-eje nwunye Ezeudo bịa n'ụlọ bịa kpọlụ di m nwoke mmadụ ofu aka na-adụrọ mma na-ahịa arụ nyogide biko nyerapịa ọjụ ka m ga-ejebe nwunye Ezeudo sekpụrụ na je yọọ ya biko maka gịnị nwaanyị ibe m na-etukwa etukwa anyị mamịrị otu nsị anyị ka m ga-eje ya biko nna anyị eji m Chineke bi n'eluigwe wee yọọ gị isi na ejebe nwunye Ezeudo jebe adị m eje ihe nakwa adị m eje ọ bụ na ị na-eje na ụzọ jebe adị m eje uche nwa adị m eje onye ji n'ala ka eji n'ala ọkwa dị gị ka a na-ekwu nna anyị ya bụrụ ya iji di ya mbọsọ o ji katara ya ọkpọnata m ya n'ụlọ nwoke mmadụ arụ adụrọ nsogbu adị ime na nke iji wee bụrụ nwaanyị alụrụ alụ onye ahụ nwanne m nwoke ma nsogbu adị aga m aga ebe ahụ ọ bụrụ na ọ ga-awụ mmiri ọkụ ya gwuo mmiri ọkụ ọ bụ niile ji jebe na ụzọ nsogbu adị jebe nna anyị kachi ihe na-emere emego ụmụnye m onye osi n'aka ihe na-enye m nsogbu nwanne m nwoke adị ụfọ nne m n'ebe ahụ obi ebere mmadụ eji m obi nke Chineke na-arịọ ile mere gị ihe ole mfọrọ ana m ahụzi ụra ọkwa maka nwanne m nwoke ọwụ maka nwa ya maka nwanne m nwoke onye jiri ọgwụ wee dịrị ndụ gazi n'ọnụ ụlọ nke ndị uwe ojii ndụ ka ọ ga-adị biko nwaanyị ọma ana m ayọ gị mmanya ị ga-enye ya emere biko kpọpụtara nwanne m nwoke biko obi ebere banago ị chọrọ ka Chima nna ya pụta Chima bịara ebe ana m ajụ gị Chima ụkwụrụ ọtụrụ ebe ị mara ga-ejide ma a ga-ejide ma gị maka ọsụsọ gị na nwanne gị dịka ezoro bịa ebe ama ndị nke ị kọrọ ndị nke gị bịara ịkọ ya ma kọọ apụtaziara kpọpụta Tony ebe ka onye jide ya ọnwa ji ya ọ ndị uwe ojii ji ya ndị uwe ojii si ngwa ya pụta na enwezi ife o mere fasị ya nọrọ ka ọkwụ ụgwọ ife ọjọọ o mere ha jide ya ngwa nsogbu gbakọrọ ogbo dike tego ya bahụ ya dike adịrị dike nwere ike ịnọkọta ebe nwụrụ ọrụ okwu echenji asị na so na ihe na-akọrọ ebe ya na Chima na okwu Chima jide ya hapụ dike maka o nwere ike ịnọ nke ndị ojii biko ana m onye gbapụrụ dike taa ụzọ esọmpi n'afọ a enweghị ihe nwere ezigbote okwu ịgwa nwa ya kwuo obi ya na okwu na pakeji anụ mfe ejiri obi ma ọnwa ya mere ka m na-eji wee gbuo otu a ka ụwa na-eme mmadụ ọgbọkpọrọ ịgba ọkụ ọsọ ndụ ọkụ n'ọnụ nwanne m nwoke ọmụkwa n'ọkụ ụmụ ya nne apụ na ha nsogbu ọrụ ọ dị bụrụ ọnwụ ka ọ nwụrụ nke ọ na-eme mmiri
Ije enweghị isi mana okwu nna-achị egwu ụnụ bụ enwe onye ọzọ ga-agwa ụnụ ya ọmụmụ n'ụwa ụnụ nọ ụnụ ewerekwe na onwe na-ebunye mmadụ maka enwere ndị na-aga ije n'ụwa ekwensu ka mma onye ihe na-eme n'ụwa ya mara ihe onye atara amụsụ chọta onye a ga-akpa nshi onye eme mmadụ ya mara ihe ije nje taata ka m ji wee mara na ihe niile na-aga n'ụzọ abụrụ mmadụ mmụnwa bụ osi na jiri ụkwụ m jere kpamkpamkpam were garuo na nke nwaanyị na-ehulu ehulu anyị mma mere wee bere ya akwa si ya hapụ nwanne nwoke ahụ na-adị na ọ ga-anwụ gwuo ihe niile m kwuru kwucha lee nwaanyị anya n'ihu ihu ya agbarụọ ka mmiri ihe ọdọ nọrọ gbam ọ bụrụ ya omechaa ihe n'ụwa anyị nke a mkpamkpam pịam ọmakpuo ime ụlọ ka nwanne nwoke nọrọ ebe a nwụọ nsogbu adịghị enweghị ga-eme nwanne nwoke mana ka ka nwaanyị si emezi n'udo omume a ga-esi na onye ọzọ nwere onye ọzọ wee nkwa jụwanụ m nwa m omume nke ya ajọkakwa Amandi ma ọ bụ maka ihe mere nke eji nwere ụwa o teghị na adịrọ m mma so Chineke ka ọ dị n'aka ya mara eziokwu ihe ebido na anyị na-eche uche chukwu na ha abanyere ihe ọzọ nwa m ma ihe unu ihe unu na-ekwu unu ji ga-ama ihe ọwụwụ onye ọzọ ka onye ọzọ nwere ihe fara abụọ gwụbeghị akwụkwọ ebe a mụrụ anyị mmadụ ịsa alabalafọ anyị ịbụọ ọ bụrụ na dike pụ ụgbọ onye ka mena ya kwụ ekwu onye ka mena anyị ga na-akọ dịka nwanne nwoke ahụ na-adịghị aga buru ya dọba n'ụlọ nga ka ọ nọrọ ebe a nwụọ hei mbanụ Chineke nọkwa ya Chineke gbaa na ihe zuru ezu n'ahụ kpọpụta nwanne m ka nwanne nwoke ghara ịnwụ hapụnụ m ụmụ m hapụnụ m ụmụ m ụrụ amaghị ihe m na-aga gị ọfịa anyị na-ezoerikwa n'ebe a nwa onye ụlọ ọ ga-abụrụ onye ọbụla ọ kakwa mma ije polis steshọn ka hapụ n'ụpụpa gị maka ndị uwe ojii si n'afọ gị harapụ ya ịma na arụ adị ọkwa na ya na ihe ka ọ dị mma ngwa n'anya ndị uwe ojii ji mpa ha ji chima ọ ka ngazi eke jigosa anyị ncha niile gịnị mere manga ya mere manga emara akụ ihe na akọ ọkọ mere ijekwa ka mpa netakwa ọkọ mere na akọ ihe a na-ekwukwa ntụnụ bụ na ịma na mpụ na-emelu oke tinyekwuru na ha adịghị ọ nwekwa ike ịhafụ ya nọrọ ebe ahụ nwụọ ọ ka mma na ị bịara ka gị na Chima gaa ebe ahụ ka agbapụta mpụ unu onye ọgburu ya onye gburu ya ọbụrụ ngwa gburu igwe anyị ka anyị mara igbu mmadụ igbu mmadụ ọbụrụ ngwa gburu igwe anyị afụkọ na-edinye ego na-edinye afụkọ ka m bịa ọkwasị ka ị na-agba ọkwasị ka ị na-agba chere ihe mme mpa anyị gasigodi n'ebe a ana m abịakwa
Can you buy? Or say buy ebe. You have to me when what the look out. Hey! Get this way, but what the look eh? Onwere mgbe idira isa igbu ya. Asa ikputa ya na ndụ. Ka ajụọ ya ajụjụ gbasara ọnwụ nwoke a. Gị were egbe gbagbuo ya na ya. Ị na-asị nke ihe mere nji wee gbagbuo ya. Agwara m ya na ya akwụsị. Kedu ihe ọ na-agbara ọsọ? Kedu ihe ọ na-agbaza aka wee pụọ m? Mgbe ọ na-akwụsịrị ọnụ, kama ya agbawe ha n'isi. Ọ ka ha mma na ịgbajiri ụkwụ. Akpọji ya ga-emechie ahụ. Gị gba ya nke a gbasakwa gị onwe bụ ihe gbasara m. Onwekwa asịsa m na asa. Eru akwala nsa na ọ bụrụ m gbagbure. Ada ọ bụrụkwa m aka m dịkwa ọcha. Kwa ihe ya eme gị ime ya. Dike. Ịmana m na-etaja dịka ọka ya. Ife anyị na-ekwu okwu ya bụ ka ị gwa anyị eziokwu ka anyị bụ ndị uwe ojii wee nyere gị aka. Eziokwu ka m chọrọ. Gwa m eziokwu. Since ị na-aba onwe ife eme gị. Eti gị ife. Onwe eti gị ife. Onwe ife eme gị. Gwa m eziokwu gbasara ezudo maka ọrụ. Eziokwu ka m chọrọ. Gwa m eziokwu. Gwa m eziokwu ya rapụ ya. Onwere onye ọbụla mma gbasara ọnwụ ezudo n'aja akwụkwọ. Arụ adịrọkwu. A na-abịa etu m ntụtụ ori na etu eji egbe zuru ori bụ ezudo gbagbuo ya. Ọ bụ aka nke Mmechi adịghị ọzọ. Ifere ka ọ dị. Ụkwaka anụ a ọchịcha mere ihe bụ oke. Ozi. Ọ kwụrụ ndị anụ a na-akparụ n'obodo. N'ịkwa fa na-akparụ n'obodo. Ọ na-eme aka. Onye isi. Onye ọfụ ụmụ nwoke ọmama wee na-eme aka ya na. Shansa! Shansa! Unapata? Unakuja pia? Onye isi, anyị fụrụ nwata nwoke a. Ya gbawa ọsọ. Ka na-eme inspector Ogide were egbe gbaa ya ada nwụọ. Nwatakịrị ya si ebe a pụta. Ọrụ nwa dike. Onye ka ị na-ajụ? Ọ sị na m hụrụ papa ya. Nwa nwanne ya nwoke. Kedu uru ndị ahụ dị? Ha rụrụ di m, ezudo di m. Ọ ka mma ka ha kpochapụ ka agụpụfa n'ọnụ ọgụgụ ndị bi n'ụwa. Kedu uru fa bara ndị ahụ?
ya otu a ka o si wee dị ya ihe amụ ihe unu na-eme n'ụwa nwaanyị ebu na-ego bi unu bute unu ọnụ unu wee nwee chọkụ unu kpochapụ ofu ezinụlọ unu nọ n'ebe a unu jiri ihe n'ụwa gbagbuo nwanne nwoke n'ọkwa ebe a nwanne nwoke da nwụọ na ihe na unu ma jidekwe nke unu ji gịnị ka anyị mere unu ọmaka eji meche ọnụ ịchọ ka m kpụọ masị ka atụba anyị na sel tụba ya nwoke mmanụ unu gbukọtakwuru m gbuonu m ka mmanụ unu egbuzuo na unu za ogo gbuzuo gbuonu m asị gị mechie ọnụ bịa ka m gwa gị aka na-ekwu nwanne gị oke na-akọ agba ke a na-agbara ọsọ ọ bụrụ onye ori ka ọ gburu mmadụ gburu ego ya gbafuo ị ka na-akọ ime ya na-akọ inwe ọnụ sebapụ ọsọ nsogbu asị gị sebapụ ka ngabazie hapụzie emecha na ị ga-akpọ ka atụgo m ị ga-atụgo m ebe na ya bigo ihe unu metere ga-ebupụta ụlọ anụ mpagba sebapụ mma kwụkwọ mmadụ kedu ife na-arapụrụ gị ka ị ba ise na mgbede a anụ mpagba nwoke ahụ dike arụ adịrị nwoke n'ama otegoro ya a sị m gị hapụ ya ọgwụgodo nwunye nwoke ka ejide etu ọgwụ nkịta agha asị na ọmụpụrụ ezigbo ya maka na onye ọbụla ma na ọndị pụrụ ezigbo mana nwunye ya bụ dike ọjọ́ ọlọ́run ya na-ekwu aka ndị wee sị kepụ n'aka mana ụmụ bụ ụmụ nwaanyị ba na-agwa ụlọ okwu ebe ahụ mefu n'ụdị ife ahụ chọrọ n'ụlọ ga-emerịrị ya ka m na-akwụgo ju ụlọ ọdụ di na nwanne gị nwanne na nne eji gị na di ịma mmepe m ji dị chiri ede na anụ ya na anụ n'ọnụ gị ọnwụ dị mgbara abụrụ n'ọ nke dike na nwa ya nke ọnwụ kedu isi ihe nwa dike na-agbara ọsọ polisi ji gbagburu onye aka ya dị ọcha ọ na-agba ọsọ ọ saa ọnụ ya utikapụ ọsọ apa m na-ege mma dị asị gị bekịta ka e ka isi manụ n'ọnụ ahụrụ m n'anya were kweta n'anya m ka kwa bịa kedu ka a si ma na ji 5 million na tenda maka ụgwọ ala ka ọ kasị ndị ọbụla ha kpọrọ ụgwọ afọ nwesị na ego ama 5 million si weta ya ewekwenye na-akwụsị ya esi m n'ọnwụ nke dike gwụrụ nke ka mkpa ọ ka mma na aja na m chọrọ ebe a dị ndụ a na ya n'ebe a edokọsịa ya ọnụ ndị nwụrụ anwụ niile bekọkọsịa Okigbo zuru okigbo na mpa ka ara jezie n'ike egbola na mpa m okigbo ahụ mama aka ka ozie n'ike biko na ha bere ka eji ndụ mere ife ị na-ajụ m mkpụrụ nwaanyị ka m bụ amara m ebe m ga-esi kọta akọta amara m nsi n'elu ka nsi na biko ihe ọ bụla iche bụ ihe ịma na ọ ga-adị anyị mma biko ka anyị kwuo onye ka emee ya otu a enugo okwu a ekwuru gosi na ibe ezigbo nwaanyị maka ihe m ji wee sị ka mmebe afọ ụwụ na na-ahapụ isi aka abụọ ya ịfụrụ nọ ndị a na-achụpụ anyị ogbu anyị ga-achụ ha nye ọbụzi ugbu abụọ na ofu nke ha ofu nke anyị abụọ ọkwa jọrọ m ya bụ nwaanyị yọọ ebe akwa si ya ka ọ hapụ nwanne m nwoke ọjụ nwanne m nwoke anwụọ na nwa ya anwụọ mbanụ a na-akọ nke a ka a ga-alị nke a mbanụ ọ gịnị na-eme ihe m chọrọ ime ugbu a bụ enwe ihe m chọrọ ime ma ihe m na-ajụ bụ enwere ego idotere ego kwa kemgbe ihe a niile emechaa aka m na-agakwa n'ebe m na-ele afịa ọkwa n'ụlọ ebe a ka mụ na nwa m na-akpọchi onwe anyị n'ụzọ ahụ isikwa onye nwa jebe na shọpụ ọjụ na ya ma nje ya na-abụ n'ụlọ
nya otu ifo m na otu aka nọ shishi nwe ihe dị n'ụlọ ebe a nsogbu adị ndị Igbo na-atụ ilu na-asị ejighị eji ebiri ebiri ọkwa ihe a mere aga m anị ihe m na-achọ ime ugbu a ka ndị eke mara aga m aga n'ụlọ uwe ojii karịa nke ha kpọrọ ndị uwe ojii wee kpọrọ nwunye udo aga m akpụrụ ya mkpụrụ ya maka ama m tiche ego a m enweta ya ka a zụga n'ahịa achọrọ m ka m na-eteka ofe a ọnụ ka anyị rikọọ ya ọnụ ka anyị marazie onye bụ odogwu mana ihe ọzọ na-eme ka ụlọ mara onye ọnwụna bịara ebe a ajụ ụlọ ọnụ nwere ama m otu ndị be anyị asịkwa anyị agaghị emepe ọnụ emepekwana ọnụ maka ihe ha ga-eme ka ha mata ihe anyị bụ n'obi mechie ọnụ onye bịa ga-esi ya otu a ka o siri mee ka m ga hụ ụmụnna ka anyị gbapụ ya ọsọ ka ama otu a ga-esi were nọdị n'ọfụ onye si n'anya apụta o gburu mmadụ ọ hụrụkwa driving license ka esi jizugbu ya bụ mmadụ ya kasị oge mgbe abalị Christ. Chris. Para dançar Chris. E já lhe falava aqui. Bom, avisava Chris. Chris. Vai feijão, mano. Que na Cuba, que crê. Vai ser um nome. Agora. Acabou tão grosso. Agora que crê. E já Cuba, na Cuba. Bel. Sneak eu fui. Dia eu vou na era. Na oportunidade. Na oportunidade. Vai, vai agora. Onde se houvesse uma máquina. É aqui, na moto. É do meu número. É do meu amigo. Olha o bicho lá na minha hora de boa. Ele lá na moto. Isso não aqui. Vamos lá, né? Não é isso. Amara na kosi. Que gunu me? No no. Hey, kai ba no no no. Okay. Odi kwa namma. Ada na no na techa. Okay ni me. Kai sina bada ta na ifu je na pese vendu buchiche. Je no nwam. Ya na nkanka Christian. Okay ni kana me. Kai se kwa no. Asina Christ chimoto kubo mma. Oku ifugo. Ifugie. Ugboro ne ka na ado Jane, dọpụta Jane ebe Chris no. Jane chu. Oku na ha afia. Kino kwani enka biko ke uduru wa bi enka ke yemme. Yemme no wa mputa. Ona bu susam ga na atagula. Dim no no bozu. Chima nwa m no no bozu. Wala bo wala wuzu kro ke be bo ka biko no. Oba! Besna. Meu zubo. Mangi nwa, ngodi. Nkwa ibido kwebe m kemgbe ụwa.
Kita ika na-ekwe m nkwa. Achọrọ ozi m gawa. Mpa m ọtịga ịzụ m akwụkwọ. Ezu udo ga-ewetara anyị 5 million naira jiga anyị na weekend. Na ihe ngwa gị. Ihe ọbụla jikọtara mụ na gị. Ọwụ na-egwu ka ị na-egwu biko wo ka ikpe ha ji wee bịa. Nye nji wee bịa dị mkpa mana mma ga nọrọ nso kwa ile bịa kpalibe nkịta chụgharịba m ala ahụ. Biko ka ikpe ezigbo nkata biko. Achọrọ ozi m. So Jane iji wee kwetara m oyi maka ego. Iji wee kwetara m oyi nji wee were maka gị wee jụọ ụmụ nwaanyị niile nọ n'obodo a. Mma gị were afa m na-akpagharị n'obodo ọfụ ụkọchukwu ọkọrịa, ọfụ pastọ ọkọrịa, ọfụ eze mmụọ ọkọrịa na m abatọrịcha na nwa ya n'obodo a na-emebiere afa mbụ maka ego. So maka na nna ya ezi udo nke mmakwa ya wetara 5 million naira na weekend ka iji wee lapụ afọ ine ntawara ebe ị nọ wee sị ngawa na-eche ọzọ m. As I'm talking to you na agwọ nọ n'akịrịka dịka nna agwa m okwu na ezigbo agwọ nọ n'akịrịka. Nwanne ijele nọ n'isi mmụọ my brother. Ma brother ma ji enu enye nwaanyị. Oyi m nwaanyị my brother. Anchi ma no nwe bọtị ngwa na nna apị n'obere oge na the bọtị ya awọ ọkụ. Nke mmị ya ji m wee na-akọsa n'obodo a. Ọfụ kọchukwu kọrịa maka m ọfụ eze m ọkọrịa maka m. Ma mụrụ m wuru gafa m je tụọ m n'alụsị. Onye maka mmiti je na shop ya. Shop mmafa o. Wee rọshkwa je na azọ m nwaanyị. Je na asị m si ya n'ilu pụọ. Nwanne ifugo si agwa m okwu. Nwanne azụ n'onwere ya mbụ. Je na asị m si n'ilu shop fa pụọ. That na nna ezu udo. Goal fa na fa 5 million naira. And you know you put the money where bia be for cash na weekend. Na ebute ya wee go. Chero. Ina akọwa na ezu udo nke mụ na gị nwa bi n'obodo a goro na ha 5 million naira. Ọ ihe na-akọwa. Ma brother na ma agwa gị ọ bụrụ ihe na-akọwa no ife na-eme na. Jane gwa m na ya ezu udo ego ga na fa 5 million. No you put the money na babute for na weekend. Nwanne ka anyị call the game. Nwanne nwa ọzọ ebe tata nwanne ọgba nje ga-agba. Ka I call the game maka ihe ma no 5 million Jane will come back. Ya ị chọrọ ka anyị call the game by aside na by sompia. O dịrị ewu na ọkụkọ anya na ezu udo bụ n'iru by kosi. M ga-etinye anya na akwa. Iyo. Let's go. Confirm. Kamu guys. Come here now, what's happening to you? Did you ever get that Zoria? Hey! Okay, mother. Papa! Oh yeah, Papa. Hey, Papa. Eziokwu apụtali. Eziokwu apụtali. Mana ebidola onye gburu ezudo. Na-enweta onye gburu ezudo. Papa. Ezudo elenk. Ezudo nke obodo a. Ezudo nwanne nwoke ji na nwa ya ji wee nwụ. Eyo. Onye nwa bụ onye? Onye nwoke je. Keje. Chimama na-egbu nwoke. Jane nwanne m nwoke. Hey! Hey! Ọkwa ihe na nọ n'elu opi egbuola n'elu gbuo n'ala aka na-awụ na mbiri na-awụ na akwa igwe toro amụọ n'ọkụkọ. Hey! Abịrịje enwe ụkwụ nnụnụ mmụọ na-efegharị na-achọ ọkụkọ ọ ga-egbu. Oje na nwa nwanne nwoke bụrụ izu agba na baa ga-abụgara enyi ya nwoke wee konye ya okwu n'isi. How? Asịkwa ka ha si ejebezi. Mpaka nkọrọ gị. Ime mgbe ezudo si na ọ ya bịa kwụ ụgwọ ana ka unu kwuje n'uzuzu gakọrọ ya nwoke. Onye nwoke ejezi n'ụgwọ anụ n'otu ha gapichikwa ezudo gbuo ya. Okwu ebenana ọ ya ka eji were asị na ihe na-egbu ọtụ na-esi ya n'ukwu anyị. Lenanya izu gbara onwe anyị ka anụmanụ ga-aga gwa enyi ya nwoke maka ọ na-ebugharị ụkwụ ọ na-efegharị ụkwụ ka nnụnụ. Ewewe bebe gwa ire anyị mmadụ n'isi nwanne nwoke adịghị ya na mọchụwarị nwa ya dị na. Mana nsogbu adịghị hụrụ ụgbọ m ebe m ga-anya ya aga ugbu a na be Ezudo.
Mina nwunye ya ga-akụ gba mmetere ya ọracha. Nwata nwaanyị m gburu ikpe n'ala okenye dị ka m yọọ ya yọba akwa ya ajụ nwanne nwoke maọbụ na ọ na nga nwụọ. Nsogbu adịghị ka nga yiri akwa ka anyị pụwa ka ma na na-ekwudu itere ya racha ihe niile ọkwa na ofu ukwu ka ọ ka na-agbagharị. Nwa nwanne m nwoke kpọrọ enyi ya nwoke onye ga-agbu ezi udo. Mana aga m eme nke m ji wee bụrụ nwoke ka m pụwa akwa ka m mara ihe na-ede m. Amandi